adịrọ mma na ihe na-eme na Rivers State gọọmenti this story gọọmenti na-aba anyị ime n'ike ha na-aba anyị ime n'ike our DDM biko kunie Chief of Defense kunie no mana ifunu ga-eme mana ihe anyị chọrọ because these Fulani people now ha na-achọpụta ndị be anyị niile from agụ ha na-achọpụta ha n'agụ ha na-eme occupy ka achọpụta ka anyị nọ na center ha na-achọ ka anyị nọ na center wee sụọ ndị be anyị akwụ biko onye ọnwụ na because ihe a na-asị security tinye nka confusion because gọọmenti egogo almost ha egogo tụrụ iru ebe anyị ha niile dị confusion nwere ihe ya na-eme ichu ego gbasa uche chụrụ ego if those people outside ekwu asị uche chụrụ ego gịnị ka achọ ka ị na-achọ ya na ịmakwa ife na-eme na be anyị ị na-akọrọ ọzọ ha na-akọ ọzọ ezi nke anọrọ nke akpọrọ ada ebe a na-akọrọ anyị akọtara akọ nke unu na-akpọ nke nwoke na ya na-emegheri ya ama ka ọ dị ka o nwere ka esi kpacha n'ihe gafe ya kọmpọnda n'isi nwụ remijus akpacha na enwere kọmpọnda n'isi ọ nọkọta akpa ya ọkụ nwe fafafafafafafa na-akụgheri nke ọ na-akụgheri biko ụmụnne m confused onye understand ya gọọmenti na gọọmenti ya ka anyị na-ekwu etu anyị na-edegara zu gọọmenti akwụkwọ Biafran gọọmenti anyị na-esikwa na akwụkwọ na Amerịka anyị na-esiga na Biafran gọọmenti not exile biko onye understand not confused and the people na gọọmenti ya were people dey wise people nwere ife a na-akọ people nwere handwork nwere ezigbo ife a na-akọ oge nke gịnị ka ọ na-arụ gịnị ka ọ na-eme ọ kwere ya jebe kene history ọ ihe a na-eme na nzu president ndị zoo gịnị ka ọwụ onye ka ọwụ ka ihe eji mara akpabio gịnị ka eji mara ya most of them the governors niile na-achị ndị zoo si jegono history fa ka mara history anyị ka ị mara ndị kọntrị nọ taa ka ị mara ka kọntrị ahụ nọ ọ dị se history ha nwere ka ndị zoo nwere na ndị na-egbo ochicha na zoo apụtazi adị esi na ịmara ebe egwu akwụ gịnị ka anyị ga-eme anyị chịkọtara nwaanyị nọ na gọọmenti a sọpọtụ sie ya ike with the fundraising with everything. Thank you, brother. Thank you. I really appreciate it. God bless you. I'm Alagama. For everything, gonna go 247 with the Canana because Jisinike, una slack Rabicono. Only one at Jisika. We must move the mountain. Thank you. Yeah, thank you. So, my people, we have come to an end of this live broadcast. I have to thank all of you that called, especially this our brother, all of you that managed to call. I really appreciate you. You are wonderful. And it is very, very clear that Biafrans are aware of what is going on. People who stand on the side of the truth, like this our brother, and in fact, all of them that called. You know, when I listened to them, I felt like there's hope. There's hope not because of that there's no hope, but I mean, you still have people who have their brain with them. Do you understand? People who actually mean good. People who understand the effort of their fellow brothers and sisters that are doing everything to navigate these challenges. Because when you hear COS and all that, people actually see it as a business, but they are the one going through difficult time. PM was doing that, smiling and dancing. People think that he's enjoying. But when you call them to come and smile and dance, they will tell you, no. But these are people that are quick to criticize and to mock. Like this brother said, many people that are in government today, that they are professionals and they know what they're doing. They abandon their work, their career, they squeeze out time to do one or two things to make sure that our land is being protected. Yet, some people will be somewhere trying to blackmail and criticize because to them they are stopping their source of income. Okay, let me just answer, then we'll end it. Hello? Excuse me. Hello?